Abuja. We take one because Aku ye never walk. Aku ye never walk. The Baba no this year come him. Ya we na ka ijo ga ijo. Izora go. Iko wacha de ko na ngina ko. Yo mara ya fumma. Gini azuma zi mma. Kezi mma the other ones. Iya umma kaliaka. Those things are the routine. We are umma kaliaka. Get deep in Just only that one and please. Nke anyị ma ya ebe a chele ego internet kwa chele ya no. Just only that one. Nke anyị ma ya n'afọ bụ nke dị deep. Mgbe na-amazi ya mma nke a dị deep na amazi ya ka ọ dị ka na agba ya ka ọ nwụrụ. Nke anyị na-amụ ya dị deep. Ị ma na mma metụ kidney ya. Nke anyị ma ya n'ebe a. Mba nke a ya metụ kidney asị dị ebe a. Ị ma na mma metụ kidney ya. Ife dị na ya bụ na maka gị nwa bụ onye gị nwa bụ nwanyị were mma magbuo nwa be anyị ofu ya mara mụ achọọ ikwu okwu ya bụ nkwue okewa Igbo achọọ m ikwu okwu ya bụ nkwuo okewa Igbo kama okwu m ga-ekwu bụ okwu ga-ejikọta Igbo ọnụ maka na ebe ọbụla asị na ndị ajọ mmadụ ma ọ bụ obodo asị na ha dị njọ ndị dị mma nọ n'ime ya nke a bụ ihe m kwetere ebe ọbụla asịra mmadụ ndị a na ha adọrọ mma mmụọ na-ebeli ivu na ndị dị mma nọ maka na akụ na uche ka eji okwu nwata be anyị nwafọ Igbo jiri mma were magbu enyi ya nwoke elekọtara nda vidio lee ebe nwaanyị a na-ekwu n'oyi iwe anga iwe haba ana ha bụ enyi nwoke ya sị ọnụ o ji ekwugodi na ha bụ enyi nwoke na enyi nwaanyị ahụ elon enyi nwoke bụ nne nwaanyị ahụ ọ bụkwa na onye mebi na ọnụ bụ edi ma eji a na-agbagota anya emekwa na mmadụ mebi na onwere enyi nwoke ọsọ ọ bụrụ ebe a ka m na-eje mana kedu ihe ga-emebezi maka na ihe nwaanyị a na-akọwa bụ n'oyi iwe ọ na-ewe di gị na ọlụọla gị iwe ọ na-ewe gị na ọ na-enye gị ego iji esiri ụmụ gị nri iwe ọ na-ewe gị na nwoke a na ọ bịara alụ gị alụ na ihe alụtazi di ọzọ or something iwe ọ na-ewe gị na onye a bụ dị nwa gị iwe ọ na-ewe gị na ọ bụ dị di gị iwe ọ na-ewe iwe kedu ihe bụ isi iwe gị ị ga-eji wee maa mma ya bụ my question ya ihe bụ isi iwe gị iji wee maa ya mma nwa mmadụ ị ga-atakwa afọ ị ga-atakwa afọ iwe a na-ewe gị ga-emecha iwe gị dị ọkụ ga-emecha adajụọ ofe ihe wutere mbụ na nwoke ahụ anwụgo ọzọ bụ ọ bụrụ na gị na nwaanyị biri ịfụ na nwaanyị a na-enyezi gị nsogbu na-abụghị dị ma ọ bụ nwaanyị lụrụ alụ ma ọ bụ nwaanyị ya alụrụ alụ mana gị na nwaanyị a bi onye distọbụ gị gbana ebe nwaanyị a nọ pụọ very simple mụ ya na-agwa gị ma nwoke ma nwaanyị ibiri gị nwa bụrụkwa nwaanyị orebụ na nwoke ma ọ lụgogo ma ọ lụọlụrogo ụra na-eme oyi na ala alụ dị ịfụ ha na datị na-eruo na nke tigbuo ozugbo kwit si ebe a bụ mana mbịa kwuo ya ụfọdụ ndị na-afụta na nkwuo ya ka ha si aghọta mma nkwuo ya bụ ihe na-amarọ mana ha na-afụta ma so ya na-akọgheri akọgheri agwa ngị na ụtọ mara eji ọbụla bụ ọ dabaghara gbuo onye ọbụla ala befa ya bụ the end ya bụ the best you can do in marriage nke a na-agwa gị nọrọ ebe ahụ bebe ekpere yọba ahịhịa ọba asị it's not ọ ka mma na ikwu itere the marriage nwoke jere onwe ya nwaanyị ejere onwe ya mgbe ụbụrụ ụnụ kpọkọta ọnụ
unu chọpụta mkpa ọnụ dị n'ime onwe unu nwere ike ibidokwa again. Ihe ọ nọdụrụ na simple ndị be anyị, ihe ọ bụla eme ya ọ na-eto ogologo. This is not simple. Anyị aghọtarozi onwe anyị, o ruo na nke iti ife, o ruo na nke ịkwụ ọkwa n'anya, o ruo na nke ịsụ onu naanị. Divide ya nụ na onye ọbụla jebere onwe ya, nwoke laba befa, nwaanyị laba befa. Mgbe ọbụla unu ji nọkọtakwa after 2, 3, 4 years o mechaa ụbụrụ unu abịa bukọta na ihe na-esere unu enwekwa isi, unu nwere ike ibidokwa ọzọ ọka mma na ndụ. Nke were mma jee magbuo onye a na-eme oyi, a na-ekọwa na nnata nwanna nwoke a na nnata nwanna nwoke a fọdụziri na ọ na-akwadozi ịnata na wiiki nke ọzọ, ewerezie mma magbuo ya. Onye ahụ magburu ya, nwaanyị ahụ magburu ya nọrọ ebe a na-akọgheri n'ọkwa iwe ajọ ya ugboro na ọ mara ya mma ọrọ na ya kwuo n'otu ugboro ka ya mara. Ịdị very very stupid. Ihe na iwe na-ewe gị, ihe bụ iwe gị bụ na ọchọwa gị na Nigeria. It's very simple. Ihe na-ewe gị iwe bụ na ọchọ gị na Nigeria. Anụ na ọbịa naba na anị ka na ebe ahụ unu nọ n'obodo Bangladesh nwa ka ọ gịnị ka a na-eme ebe ahụ. Ọ ya bụ iwe gị. Epikozie ya bidozie gbabatako. Ọ na-eme na so many places here. Ọ na-eme na baa ya. Nwoke chọrọ ime travel, nwunye ya ebido ịgbalịka lịka nke ọsọ ya na-eje ebe a. Ọ nwere ike ọ bụrụ ndị enyi ya nwaanyị ka na-eje, ọ nwere ike enyi ya nwaanyị akpọ ya ejebe na ọsịrị ya na-eje Enugu, ọsịrị ya na-ezuzu ọ na-eje Lagos ka ndị enyi ya nwaanyị ka ọ je fana ọsịrị ọ jebara Lagos. Ị na-esi ọnwụ na-eku akwa na-eku rebereberebe na-atanye nya na-esikasị ọnwụ na-azụ ụkwụ na gbimgbimgbimgbim na-akwachi dọg gwo ụmụaka nọ n'ụlọ ọkpọ n'isi obi ga na-agbagharị obi ga na-arọgharị obi gị a na-agbagharị ikwuzie maka na-esi ọnwụ leta ụkpa m mere gị ozugbo pịa atụma jango bebe ihe ndị ara. Ị ga-ekwu ọnụ gị kwuo ọnụ nwoke ahụ ị magburu na mma ebe ọ dị very painful na nwoke n'ogoro obodo years ka o ruzie ụlọ iweregodi mma magbuo ya ebunata ndị be ha ozu anyị agba gị nkịtị. Madam, igo ihe ara m o, ị ya nwụ na nga o, you must die there. Chukwu ya gbugoro ụzọ kpọgoro ya ọkụ sef, ọ na-alụ gị alụ oyiku na eji ya ka ị ka na-eme anyị na eji ya mgbe ị kwesịrị ịlụ dị ịlụọ ya mgbe a idebe arụ na ị na-akwụgharị n'ụzọ ị na-ebu nke a bụrụ nke ọzọ ịlụọ ya mgbe a ibezi gbuo nwa mmadụ ịchọzie ka anyị kụbara gị aka ọma ndịkwara gị mfe ide play ọma ndịkwara gị mfe. Ụfọdụ ụmụ nwaanyị na-eme di ya kwekọrọ na ọ chọọ ime travel kịta obi ya ji agbakọcha ihe ọjọọ niile dị n'ụwa. Ị chọrọ ịnọ na akpa m nchọba ime travel m tigiri elu akpa ị bụrụ my monitor mirror Chineke kpọkwa gị ọkụ ị bịa nọrọ n'elu akpa m ị nọrọ ebe a ka o wee mara ka m si eje na ka m si ala ya ka ị ga-eji anọ n'ime akpa m idiot. Chukwu kpọkwa nwaanyị ọ bụ ọkụ ị na-anọ n'elu akpa m for what? Ọ gị bụ nne mụrụ m? Ị bụ nna mụrụ m? Ị bụ nne m ka ị bụ nna m? Ị bụ nwanne m? Mụ na gị ọ bụ nwanne? Ị bụ nwa m? Ị ga-eji anọ na akpa m nchọbazi ime travel iburu ụzọ na-esikasị ọnwụ n'ụlọ obi ga na-aga agaja na nke ụwa ọzọ ị ga-alọ na eburu nwoke ma ọ bụ na nkwugharị na agụgụ nwoke ahụ ji akpagarịkpa kwado ụkwụ na ihe nwoke ahụ wuputekwara n'ụlọ oge nwa bụ onye ga-ejikwa ọnya na-aka ya ịfụchadị obi kụbana ịfụchakara ndị nka ọbịa nwoke ka onye adịba ọkpọrọ nwunye ị chọrọ nwoke niile na-abụ ọjọọ ọkpọrọ nwunye ya. Biznes nwoke na ibia na-eme obe otu ị ma na biznes niile abụrụ ofu naanị o dipendịrị nke onye na-eme. Akpọgarabazie gị otu a na-akpọgarịba gị apụọ ntu anụ aeroplen pụrụ daa ihe niile nọ n'ime ya nwụọ ofu onye apụọ na-apụta n'India ọ gbakọrọ gị otu ike ọrụ ọbụla na-eme travel apụzie n'ụzọ ọ dagbuo nwụọ enwụọ ụmụaka chizie ka ihe adị n'aka kpagharịba maka ile eso ịba musu taa ndị nwaanyị agha gburu nwanne anyị nwoke ga-atagide afụfụ. Ị ga-atagide afụfụ ụbọchị ọzọ ịnụ ụwa ọzọ eweta mmara kichin ebe ị nọ ịgba ọsọ. Look at
nwatakịrị ndị be ha tụọgburu anya kwadogburu na ya na ibia gbuoro ya ndị be ha bulatoziri ha ozu ise nne ya adị mgbadịnị ka ịfụ ka ị ga-esi adị onye ala iwe ịmara ya otu ugboro nwaanyị ga-eji eweta mma tọọlụ ka ọ bụrụ ịma na ifere ji kwuru mma ka eji egbu ya ịma na ifere ji wee welite mma mfere ya ka eji egbu ya ọ na ọfọ streetịrị gị for 5 years gị na nwoke m nọrọ 5 years ka nọrọ ebe a ịfọrọ ịbụ mee ụna ha ara ọtụ ịha amụ nwa ime ọ nara ahụ ịma na ikwezigo for 5 years ahụ ị na-akụghịrị ebe ahụ n'ime onye dị ka ụmụ na-abụ onwe nke iji onwe na benefit maka nka kịta na ị ga-anọkọ nke fara afa na nga na-akụghịrị na nga ka ị ga-anọ n'izu a ekeghị iji nwanne m anọ nwana ya sị ka ọ gwọ ego ọgwụ ka ikpu na-acha gị ọkụ